Igbo bụ Igbo ekene m unu. Ofu nwaanyị asị m ka njụ ajụjụ a ka amalife ndị mmadụ ga-agwụ ya. O wee sị, di ya bụ nwa agbọghọbịa nọbe nna ya gụsị akwụkwọ, bido afịa, na-azụ afịa, na-eme ọfụma na ya ji ego. So ya wee nọgide wee fụ di ga anụ ya. O wee bịa wee nụbịa afa na abụọ wee bili na di na-eme ọfụma na ya gwa na-eme ọfụma. Ịghọta na ya kontinu kwe biznes ya na-eme. Ya na die onye chọrọ ibi ego, obili ego mesịkwa ọkwụọ. Apụ ịghọtago kama na ịmago na-abịa na di na nwunye mgbe ụfọdụ ada akwụsị ife niile ebie. Mana ihe na-esezili ya na die bụ na ya na-emelu ụmụnne ya ife na onwe ife ya melụ nwanne ya nwoke na ya gonye nwanne ya nwoke something dị very big. Die wee nụ maka ya wee na-aba wee sị na o nwere right imelu ụmụnne ya ife without taking permission from nyanwa bụ die, maka na ya na-anụ ya na ihe ọbụla ọ chọrọ imelu ụmụnne na ọ ga-agwụ ya nya kwelu o wee meelụfa, ya jụkwanụ ma emenelụfa. Mana nyanwa bụ nwoke na ya dị free imelu ụmụnne ya ihe ọbụla ya chọrọ imelu ha, onye ọbụla ihe ọbụla ya chọrọ imelu ha, maka na gịnị mee na ya bụ nwoke andị na ya na-anụ ya anụ na ọnyanwa bụ gịnị isi, maka na ya na-anụ ya andị na mgbe ya ji wee nụbịa na ya anụba gị enụba ma biznes ya anụba ihe niile o nwere as a person na bọsị ya mele gị ka ihe niile o nwere belong to nyanwa bụ die. Ya wee si ya mba na nke a ama mme. It's not like na mmalụ gị before mbido business. It's not like na inye m ego nji bido business. Na etu isi wee nwee right imele onye ọbụla ihe ọbụla adịghị mma from your pocket. Ka ya si wee nwekwe right imele onye ọbụla ihe ọbụla dị ya mma from her own pocket. Akwa ịghọtago? O sị m ihe nke wee gwu ya ike. Na ihe o ji gwu ya ike bụ na it's not like na di emepeli afịa ma ọ na onye li ego ma anything. Na ya na-eme ọfụma before n'ọbịa na o nwere right na ihe ọbụla ya chọrọ imelụ mmadụ ma ọ ya chọrọ imelụ ụmụnne na ya ga-eme without taking permission from her own pocket. Si ma ọkwa na ihe a na-eselu ha okwu die na-asị na gịnị na ya na-awa anya maka na ya ji ego, ọ na ọ mara na ya nwere ike ịkwụsịa biznes afọ ọ na-eme, ọ na ọ mara na ya nwere ike ịkwụsịa ihe ọbụla ọ na-eme na ọ die ka ọ bụ na o nwee ka ọ ga-esi kwụsie ike na ọralụ the marriage and the business nke ọ ga-eso. So nwanne m kedu filo? Kedu ihe ọ dogo ka this woman mee? Nwaanyị a o kwesịrị take permission from the husband before mele anybody anything? Why na die can do anything because no di ka ọ bụ because na ọ nụrụ ya nọ ife niile dị n'isi ya. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Ma yakwazialụ m aka tụsa ozi a ka olu dị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ. Ike gwụrụ.